ndị ọma, kedu ka o si aga, kedu ka ekesi anya amụ? Ana m anabata gị n'oge aṅụle nke ụbọchị taa, bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Taa bụ gịnị? Ụbọchị Mọnde, anyị abanyego gịnị n'izu ụka ọhụrụ. Ọfọma ka isi mbido TV na-agọrọ unu n'izu ụka. Ka izu ụka mara gị mma, ihe ahụ nke ị na-atụ anya ya, ebumnuche ọma gị niile, ahịa ahụ nke ị na-ere, ọrụ ahụ nke ị na-arụ, ọfọma ka anyị na-agọ n'isi ya n'izu ụka. Ije awele, ekpere ije awele ka anyị na-ekpekwe n'isi gị n'izu ụka. Ọpụpụ gị na mbata gị, ma ezinụlọ gị, ndị enyi gị, ndị ikwu na ibe gị, ọfọma ka anyị na-agọrọ unu n'izu ụka. Na-asị ka izu ụka mere mara unu maka izu ụka wetara unu gịnị ihe ọma gịnị pụrụ iche. Nke a ka m ji anabata unu n'oge aṅụle nke ụbọchị taa, bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Awụchiela m unu ka m onye mbụ Nwada Chika Iro awụchigo m n'ama gịnị n'ama oge aṅụle iji wetara unu oge aṅụle nke ụbọchị taa, iji si unu welcome to new week, iji nabata unu gịnị n'izu ụka ọhụrụ. Ndị bekee sọwụ new week. Ana m anabata unu na gịnị na new week, n'izu ụka ọhụrụ, na-asị unu gịnị welcome. Oge aṅụle nke ụbọchị taa ga-adị iche, ọ ga-adị kpọkpọ maka na gịnị anọgo m n'oge gịnị n'ama oge aṅụle. Anyị nwere gịnị entertainment news, akụkọ ndị agha ga-eme ka obi na-atọ gị ụtọ, ka obi na-eme gị yọrị yọrị. Ụnụ oroma ya na entertainment news bụ ihe akụkọ a ga na-akọ, ihe ga na-ekwu, ya na-eme mmadụ obi ụtọ, a na-ewetakwa ya gịnị n'oge aṅụrụ. Ụnụ ahụrụ ihe niile wụzi dọbụ entertainment news n'oge aṅụle, iji mee ka gịnị ụbọchị unu gịnị bụrụ sarịsarị, ka obi unu mee gịnị na-adị gịnị yọrị yọrị. Maka na onye na-etinye onwe ya obiọma dịka ọ dị ugbu a n'ala anyị, onye a ga-ebekwe gịnị ube ụzọ ruo. Mana nke abụghị gịnị ekpere anyị n'isi unu. Ana m anabata unu n'oge aṅụle nke ụbọchị taa. Ọ bụrụ naanị entertainment news ka anyị jiri bịa, anyị jikwa aka ụdọ dị iche iche, anyị jikwa egwu dị iche iche, bụkwa ndị nke anyị ga-akụpụtara unu. Mana entertainment news nke anyị ji bịa taa bụ gịnị, anyị ga-ewetara unu 5 top Nollywood legend, mana ọmụma ndị ka nwụrụ na-anwụ, mmadụ ise na-eme ihe ejije ama ama, mana ọ bụ ndị ka gịnị ndị nke larala mmụọ. Igbo ndị ọma, anyị alọghachite azụ n'obere ezumike ahụ nke anyị gara. Amakwana gị onwe gị gịnị alọghachitele azụ, maka atatụ ụkwa atatụ akị, ihe wee na-eme gịnị na-adaba adaba. Ọ n'oge aṅụli n'isi mbido TV ka anyị ka pasa, n'isi mbido TV ka anyị pasa na-ewetara gị gịnị ihe obi ụtọ dị iche iche, ihe obi aṅụrị dị iche iche, bụkwa nke ga-eme gịnị ka mmụọ gị dị ụtọ, ka mmụọ obi gị na-eme gị gịnị Polina. Ama m na ndị aha ha bụ Polina ga ebe ha nọ na ha ga na-achịsi ndị ka mgbe asị akpọ ha Polina gịnị Polina, ka obi na-eme gị gịnị Polina. Ana m anabata gị, ọ bụrụ na ugbu a ka na-esonyere anyị, ọ ka bụkwa gịnị n'oge aṅụli n'isi mbido TV. Kedu ha ji bịa n'ụbọchị taa? Entertainment news, akụkọ ndị ahụ ị ga-anụ, obi na-eme gị gịnị obi na-eme gị obi ụtọ. Asị m na anyị ga-ewetara unu gịnị mmadụ ise na-eme ihe ejije larala mmụọ. Anyị ga-ewetara gị mgbe ha nwụrụ, ihe gburu ha, ebe ha si, afọ ole ha dị, nakwa gịnị ọtụtụ ndị ọzọ. Mgbazienyi ka anyị ka ọ na-egịnị n'ubi onye anyị bịara na nke ya. Kedu mmadụ ise? Igbo si na a na-agata n'isi esupi anya. M ga-agata na onye nke ise, mkpọcha onye nke ise, mkpọ onye nke anọ, mkpọcha onye nke anọ, onye nke atọ, onye nke abụọ, na gịnị onye nke mbụ. Mmadụ ise ndị a m ga-ebido onye nke ise. Kedu onye nke ise njibịa n'ụbọchị taa? Onye nke ise njibịa bụ gịnị onye nke a na-akpọ nwoke nwoke ma ihe ọ na-eme n'ihe gbasara ejije mgbe ọ dị ndụ. Ịhụgharị ya n'ihe ejije, ị mara na ejije nke a ga-abụ gịnị ga-abụ sọ mma, ejije ya ga-atọ ụtọ, ejije ya ga-abụ gịnị ma na-akwụrụ aka n'ala de ya bụ gịnị ejije. Enwe onye ọzọ bụ na-abụghị gịnị Pete Ene. Unu m onye Pete Ene, amaka na ọtụtụ n'ime unu ekirila ihe ejije ya ma mgbe ọ dị ndụ ma ugbu a ọ nwụrụ na, maka na ma mgbe ọ dị ndụ ejije ya na-afụ anwụrụ ọkụ nke ukwuu, ọ bụna ka ọ nwụrụ na ejije ya ka na-afụkwa gịnị ọkụ. Pete Ene bụ onye gịnị Udi nke dị na steeti Enugu, ndị 042. Ọ bụ onye steeti Enugu. Ọ nwụrụ na Nọvemba 2012 ka ọ rịachara gịnị ọrịa. Kedu ihe gburu ya? Enwere nnọọ otu ọrịa, ụmụ mana ndị Igbo si na ọrịa na ahụ abụghị. Enwere nnọọ otu ọrịa bịara bada, ya bụ gịnị afọ Igbo. Ọ bịara ba metụta ya n'ụkwụ, ụkwụ ya wee na-ere ere.
akpọrọ ya gaa ụlọ ọgwụ, ọ nọrọ ọtụtụ ọzọ n'ụlọ ọgwụ, ọ gaghị ije enwe ebe ọ gara. Ndị dọkịta sị na ha elechala ya anya na ọ ga-akakwanụ mma ka egbufu ya wa ụkwụ. A sị na mgbe ụfọdụ ofu mkpịsịlị aka rụta mmanụ, ịrapụ ya ya ezo ndị ọzọ gịnị ọnụ. Dọkịta elecha anya sị ụkwụ ya na-ero taa ma egbufughị ya na ọ ga-emekwa ka ọrịa na-arị ya gafee n'akụkụ ahụ ndị ọzọ. Nke a mere gịnị ndị dọkịta wee gịnị were egbufu ya gịnị ụkwụ ahụ. Mana mgbe egbufuru ya rughị otu ọnwa ya bụ gịnị Pete alakwuru ndị nna nna ya. Agwara m unu na ndị na-ewetara unu gị entertainment news nke ga-eme ihe ndị ga-eme unu obi ụtọ. Mmadụ 5 na-eme ihe ejije nwụrụ naanị bụkwa ndị werikọta n'ime na-echefugo ndị ha bụ chefugo mgbe ha nwụrụ. N'ụbọchị taa mmadụ 5 ka m ga-ewetara unu gịnị ihe gburu ha nakwa gịnị mgbe ha nwụrụ. Ewetagoro unu gịnị onye nke ise bụ gịnị Pete Ene. Onye nke 4 ugbu a bụzi gịnị Obi Madụbọgwụ. Obi Madụbọgwụ nwụrụ na gịnị n'abalị 28 nke ọnwa Ọgọst 2017. Ọnwa anyị nọ n'ime ya ga-emekwa ya afọ 2 nwa amadi ala kwuru ndị nna nna ya. A na-asị ka mkpụrụ obi ya mee gịnị siri ike n'udo. Kedu ihe gburu ya? Ọrịa shuga. Ndị ụfọdụ na-akpọkwa ya gịnị ọrịa mamịrị. Ọ bụ ya bụ ihe kpọlara nwa amadi ahụ ala mmụọ, diabetes nke ndị bekee na-akpọ diabetes. Ọ bụ ihe gburu ya bụ gịnị nwa amadi. Ọrịa gidere ya bụ ọrịa nọgide n'ụlọ ọgwụ, akpọrọ ya gaa ebe dị iche iche. Ọbụna ndị otu ya ndị na-eme ihe ejije gbatakwara ya ọsọ enyemaka, nyekwere ya aka, mana enweghị ike gịnị ichekwa ndụ ya. O mechara wee gịnị lakwuru chikere ya. Na-eleba anya gịnị mmadụ 5 na-eme ihe ejije na Nollywood bụkwa ndị larala gịnị bụkwa ndị larala mmụọ. Ekwele m onye nke mbụ Pete Ene, onye nke 2 Obi Madụbọgwụ, onye nke 3 ugbu a bụzi gịnị Justice Esiri. Justice Esiri alaala mmụọ. Ọ nwụrụ n'abalị 19 nke ọnwa Febụwarị 2013 ka ọ rịachara gịnị ọrịa. Kedu ọrịa gbukwere ya? Ọrịa diabetes, ọrịa mamịrị, ọrịa shuga ka ọ rịara wee nwụọ na Lagos. Ọ bụ onye steeti Delta. Justice Esiri si steeti Delta. Ama ya ama nke ọma n'ala anyị. Enwere otu ejije o mere bụkwa nke mere ka amata ya nke ọma n'ala anyị. Ejije ahụ bụ gịnị The Village Headmaster. Ama na ọtụtụ ndị ma ejije a The Village Headmaster. N'oge ochie ya bụ ejije wuru n'ewu. Ejije ahụ ya na Zebụrudaya, Chikeọkpala, Uwezuoke na ndị ọzọ so mee ya bụ ejije The Village Headmaster. Ebe a ka a nọ wee gịnị wee mata, ebe a ka akara aka ya n'ọchawa. Maka na mgbe ụfọdụ ị nwere ike na-eme ihe ejije dị iche iche ma ọtụtụ ejije, mana a ga-enwe otu ejije nke ga-adị iche n'ime ejije niile i mere. Ọ bụ ejije akwanụ ga-eme ka ụwa niile gịnị mata gị. Ọ bụ ejije a ga-eme gịnị ka gịnị akara aka gị chawapụta, ka ndị mmadụ mata gịnị ihe ahụ ị na-eme. Ọ bụ The Village Headmaster mere ka ụwa niile mata ihe gbasara gịnị Justice Esiri nke ọma. Onye nke abụọ bụ gịnị Enebeli Elebụwa. Ama m na unu m onye ọwụ Enebeli Elebụwa. Ọ bụ onye gịnị ọ bụ onye steeti Delta. Ọ nwụrụ n'abalị 5 nke ọnwa Disemba 2012. Ọ gbara afọ 65. Ya bụ gịnị ọ nọ gịnị 65 years tupu ya mee gịnị tupu ya nwụọ. Kedu ọrịa gburu ya? Ọ bụ stroke gburu ya, nke ndị Igbo na-akpọ gịnị ọrịa mbamụọ. Ọrịa mbamụọ ka na-eme mmadụ o nwere ike ofu aka ya akpọnwụọ ma ọ bụ ofu ụkwụ ya akpọnwụọ. Imezie emufu ọwụrụ aka mma onye ahụ ya na-eme gịnị ya na-ama jijiji. Ọ bụ stroke gburu ya. Mgbe ọ nduzi onye nwe onye nke mbụ, ama m na ị ga na-asị ka onye nwe onye nke mbụ ke nnu onye awụ onye nke mbụ. Enwe onye ọzọ wụ na-abụghị gịnị Sam Loco Efe. Sam Loco Efe bụ gịnị onye nke mbụ anyị ji bịa n'ụbọchị taa. Sam Loco mere gịnị ọ dị 65 wee nwụọ, 65 years ka ọ dị wee nwụọ. Ọ bụ onye Edo. Ọ bụ onye steeti Edo mana a mụrụ ya na steeti Enugu. Ile anya nke ọma ị ga-ahụ na
Sam Loco Efe maka esi asụ Igbo nke ọma. Ịhụnụ maka na gịnị amụrụ ya n'Enugu, ọ ebe a ka ọ nọ gịnị wee mụta gịnị asụsụ Igbo, maka na ọtụtụ ejije ya ihu ya ị na-asị mana nwoke a bụ onye nke ka anyị ga-eji were gịnị mechie oge aṅụle nke ụbọchị taa, bụkwa nke bịara unu gịnị site n'isi mbido telivishọn. Dịka m siri gwa gị na mbụ, enwe ahịa ahụ nke ị na-ere ihe ahụ nke ị na-ebukwa nke ị ga-achọ ka ụwa mata, biko were ọsọ were ije bịa n'isi mbido TV ka anyị nyere gị aka mee gịnị ree ya bụ gịnị ahịa, maka na sị na onye rịawa ọrịa hapụ ime ka ụmụnna ya mata ihe na-arịa ya, mgbake ya na-arịa ahụ. Were ihe abịa n'isi mbido TV. Ị nwere ike isoro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram iji enwe ihe ọbụla ị chọrọ izitere anyị iwe gịnị wee zitere anyị @isimbido TV, maọbụ gaa na webụsaịtị anyị bụ na www.isimbido.tv. Ị nwere ike ịkpọkwa akara ekwentị na-aga n'ihe onyonyo gị ugbu a. Ile anya n'ihe onyonyo gị ga-ahụ akara ekwentị na-agafe ugbu a. Kpọọ anyị enwe ihe ị chọrọ ịgba anyị n'isi ndị isi mbido, ọ bụ ihe ejije, ọ bụ egwu nke ị ga-achọ ka anyị kụpụtara gị, kpọọ anyị n'ekwentị, anyị ga-aza gị.